Oh, ya bụ cross country a na-ekwu. Demi. Eshikwo na-achị gbagote. Ebe a nọzi kịta bụ na side Chika mortuary. Ị na-aya ha ga-eshizi ebe a na mgbadawa Umuaga stress n'obodo ukwu. Ebe ọ ga-akpọtụ. Ọkwa ya gwara unu na ọ ga-adị egwu. Ọ ya wa Iheaneke Umuaga na-aga n'iru. Deme ịgabụla eze. Demene. Ọ ga na-akpọtụ nwayọ. Hey, Ogbuefi! Agwa m nje na our YouTube, Amokwe Community TV YouTube, with the live updates. Go share me. Ọ ga na-akpọtụ na-ada. Left and the right. This is our culture. Oh, hey, name. Well, I choke. Our New Year. Our New Year. Our New Year. I know our New Year. Follow us to celebrate our New Year. We are not our New Year. Yes. Deme. Why? Deme. I can engage. Deme. Confirm. Ndiko Ogbudu. Oh, man, confirm. Deme no. Uche. Yes. So I should go cross country, put out from Natch. Now Bagozi Amokwe station from Amokwe station. I am Umuaga again. Join Oboduku Eboga Nozu Eme. Unu makwana na-ele tank in the station. So ịchọkwa tank dị sharp. Ha wee tank dị iche iche, GP, Heart, ihe niile Storex, Strong. Confirm. Onweghị na ịdị na buy tank karịa. Ka unu na-ekiri ma ọ na-ekirikwa tank. Anyị ekene unu. Deme. Ọkwa agwa m na ọ ga mba na-achị ka eshi wee fụta na-achị ka eshi fụta ihe a. Agwalụ na ọ ga-akpọtụ ọ taa ka o ya eme ọdụ n'ọgwụ gbara ọmụ ndị ụmụ alụm.
One number. Fire! Hey! No one to my world. You're going to pay. Different sizes, different ages, different people. Men of Umuaga celebrating the Iheaneke Cultural Festival. Umuaga. When in at I was here at Christmas, you are so we hide it, Umuaga. You got to go here at Bobby Iheaneke. Why did you then not hang on a bush after that? Yes, I can Actually, so cool. Drew Tracy. Got very size. Oh no, about to life and direct. Open here. Oh, shout, Uje. Kwendoro n'azụ. One special buy no. Now I had some money, yeah. Agi. Buy the Umuaga. I'm going to buy can. There many. Agbudu Gloria and Iheaneke. Coach President and Iheaneke. They got PG. They're the powerful PG. They're the PG inside. I don't know. Bottle. Confirm. I'm over there. Hey.
Biji, a good now here. A good now here. Oh, there many. Cross country town one. For this Valentine, Valentine Umuaga. I got to talk. When I made him, he got to talk. Man, and I group by group. I'm gonna share link this YouTube. Amokwe Community TV YouTube. I can't buy game most of the life. So I'm gonna join by our YouTube. Just click Amokwe Community TV. Just click the subscribe button and the follow button. So that you know more carry this year. Jesus. Oh man. On a bottle. I hear Kulubane, I make a noon. They many. A Wagwamun, more carrier. Make sure you join YouTube. Just click the subscribe button. Keep follow Iheaneke. Mau this week. I don't go by you to my work. What I do I go to get a mama over I'm over TV. They're many. I could get him on our bottle life and direct. Wire. Oh. Hey. They're ready. You're welcome. So why do you? It's well. October 3. October 3. Okay. Hey, on a bottle, on a ha. They're many. I hear Kulu. Wire. You got chapel. Damn man. Why balloon attack all that bottle? Life and direct. Oh, my God, but they say, Iheaneke. Why? Osu. Ata. Oh, the Nogu Balamo. You're going to pay. Share video and make on a gafara. Share the video on a gafara and Mawkare. Make sure you check on YouTube. Amokwe Community TV. Jaba hair burger, but ever can get me life in 9. My man, me go to me just free aba. Oh, why you go? Oh, begwa. Hello. Why you?
In our battle life, in our boy, business, and our boy, being on one in anywhere you are all over the world, let us know. Make I might have been on. Wire. Oh. Tell us where you're joining us from. Tell us where you are. We are here live at Ogbuefi. Abiakwa. Agwa mu Ogbuefi. Mo wa Abiakwa. Wire. Pokwa nero ma. Watching from Lagos. I'm one. Oh, I'm one. Odogu. On a bottle life and direct. I hear Kulikane. Hey! Amake kwanye kenegi nuku wa ino Umuaga, nuku Adam Umuaga. Agbudu just the data and the channel. Don't catch watching from Abuja live and direct. Back on Tata. I now go na Umuaga Obodese Iheaneke all cross country. Hashigolo Nachi. Pagote our question I share about Umuaga Obodu Koga Bottom Beda. Everybody says to Abiakwa. No one Bawo. Pupanozo. Hey. Agu Gloria. Reporting from Lagos. Iheaneke. Don't cash money, Dalo. Hey! You go on YouTube, just share the link, Back on our bottle life and direct, I just share about the Umuaga.
Banakwano. Okwamawo. You know, so yeah. All the way from USA, Iheaneke. David, Iheaneke dalo. Umuaga na emepe mawo. Ota buta. Odunagwo gbalomo. They're actually watching from Abuja. Hey! Hey! I could get a life and direct on our bottle. Or quite balloon, no, got the hot. Why? Oh, Ocean Amigo. Ocean Amigo. But this year they're very hot, so I got the more than this year than last year. I think it's pretty life up here. I joined on YouTube. I'm going to comment TV just a lifetime ago. More kind of different masquerade. You're gonna bumble this chef video corner viral. You're gonna lie. Vicente Agu from Abia State, yes. Yeah. Mau kana Agbudu nene mau kana Agbudu. Valentine Chime watching from Lagos. All members. Yeah, full members. Iheaneke na akwade Umuaga na-eme. Anyị na-ekene unu na shabalu na ebe ọbụla unu nọ. Ya na-eme na aga n'ahịa ya. Ihe na-aga ewe ndị na-akwado anyị na-achụ ndị eme. Ya balu unu ndị nke m. All my people. Yeah, I've done it. Ogbudu na Iheaneke Dalo. Iheaneke ga-agwa gị na mmanwụ dị iche iche. Nzubechukwu watching from Cote d'Ivoire, Dalo. Valentine watching from Lagos. Yes, Iheaneke Valentine Bunka. Why? Mmanwụ dị iche iche. Enyi dinero.
ahịa ekwuru bụ ya na-eme ọkwụ na ahụ ya valụ ya dịka chimedalụ yes ndị nke m ana m ekene unu na ihe anyị gwara unu na eyi agba ọkụ ihe a niile mmanwụ niile nọ onye na-ejebe na YouTube anyị jee na YouTube jee subscribe maka na na-emeni maka na ọ ga-akpọtụ ọtata Chacha. Hey! Masquerade. Deme. Hey. Ayu. Hey. Confirm. Ono no buy ya. Hey, ono. Hey. Dey many. Santoso. Mgbe mjakwala. Anyị gwara unu na anyị ga-ejewe obodo ukwu na ebe ọ ga-akpọtụzi. Ọ bụ na mmọnwụ nke a na-agbagote chezie. Anyị agbagowe obodo ukwu one way. Akos go for traffic in the station. Akos goes for traffic. Akos goes for traffic in the station. Oh yeah, come. Dalun, there many. Okay, I'm with the link now. There many. Ahịa ekwuru ka a na-eme ọkwa ọ na-akpọtụ ọnọsọlugo ezigbo mmadụ chacha biko kere ka o budegere cross country nche obi atọgbuo m ihe niile na-aga ọfụma obi atọgbuo m na-ekele mmanwụ ụchịrị from match to session ọ bụghị ụmụaka ọ karịrị a na-emepe ya ndị ọbụla ihe nwụrụ ọbụla karịrị ụzọ Mana Pacific bụ onye Iheaneke Patrick bụ onye na-akwado ihe Amokwe TV na-eme oge niile.
Aga Gloria Iheaneke again. Eji m ụkwụ agbago. Can you give you an update? Go show up, because circles go traffic here. I know hope we shake it, but I'm on Umuaga gafete. I'm not the whole tour. Man, I'm on Umuaga gafete. So. Ekene munu. There many, huh? Hey! Ọnwa ni na-eti. Ona akpọtụ nnukwu adauti. Meet the deputy mayor of Eziago, ọ nnukwu adauti. A na-anị na Eziago. Ọ ya bụ deputy mayor ndị Eziago. Confirm. Anyị ekene gị. Na-eme ọnwa. Akwa ka ndị ebe a netwọk ekwu nshi na-ewe something na-eme afụ na postman na ebe a biko ihe a ụmụaka na-eme ndị ka isi hụ ya August and I have a guy. So I believe like I would have one time to confirm. Come on, I don't know how much way. Yes. I can them got Humunai in a bar. I know can Nana Lachaka. Odogu Ekenengi. Over the woman. Chief, I'm chief or woman. I'm chief. Ekenengi. Otoshi no neba uwana no eba. Deme. Ayekenunu. Deme. Aka shapoto. Ana emedoshi. Ka gbagonu. Oko na aga. Confirm. I chokwa ezigbo nchukwu ebe aka dị ebe a. Hey! Easy. Go front. I'm going to go front. Man, I'm going to my fans. I hang walloon. Gonna Jacana. Oh, gonna Papa. Okay, we're gonna head to go station. Get a half tunnel station. I get there about Badawa. Ogbudu. I go how far? I go one. I'll do easy. Yeah, man, do easy. Man, carry. Google. Yes. Hey, Biakwa.
Hey, Biakwa. Okay, can you go to your shop? Guys, No, it's not yeah, okay. Mama mụrụ a na-akwado ka anyị esi efe ebe ụlọ ka mmadụ mụrụ gị ka eme na-eti biko ụmụ ọbala ụmụaka ekele gị ịbụ onye nke m si nso ụwa na-eme anyị ekele gị na-eme ekele gị na-eme Amokwe TV. Amokwe General. Quem você voa? Ó, qual guarda no noga, bota. Putakwani rumah. Many. Give me that shot. Pupani rumah. Yeah, man. From Lagos, Chimonya Dalu. Make sure you join our YouTube, Amokwe Community TV YouTube. Click the subscribe button. Makana back I get men go Boduku. Ablo watching from United Kingdom. Iheaneke. Umuaga over there.
ngwongwo ọ Krismas ụmụ nwoke ga na-eme nnekwa ya nwaanyị a na-abịa mmadụ akarịa agba m agba ọkụ dị egwu ilu ha nwata anyị ekele gị ndị ụmụaka ma bịagbo Julia. Collins from Empire State. Agre. Ugo. Ọzọ. Nnamdi greeting from Aba, Daalụ. Station na akpọtụ. All the hot in the station. Eso deni Daalụ. Mau.
Nnamdi also watching from UK. Dalo. I should go to YouTube. Amokwe Community TV, YouTube. Just click the subscribe button. You can buy the button code Ogbudu. You can left out so that you can get a notification. Okay, well, I know I had him, Baba, and I look at that walking. Oh, I know you there. I'll put a letter. Can't chasso. I hear Kurikane, man. Iheaneke and Emekoya. Machale watching from Chris Nebo watching from Qatar. Chris Dalo. Akuna okay sharp okay never. Osman Chibo, all the way from Istanbul, Turkey. Hello. Ekenenge. Umuaga apọtọ tata n'obodo ukwu ma niile na-agbado obodo ukwu. So ichekwe na our YouTube Amokwe Community TV, search anya ọ ga-afụta, you click the subscribe button. Convoy, I got requested the convoy. There, man. I know what I am. Convoy, I think I the city boy movement. Convoy.
I get just week as check weekend. I continue by Kusa. As chicken, I continue by Kusa. Man, I want to go on our YouTube. Just follow I about because I back. I got my life. I'm more competitive and the Korean diamond will remain in the morning. When time ago before, they watch many of them. The home out the chiche, Keshi me, Keshi Quaria no Toto. So I make a national balloon. I make an Pacific light or the worker. Yabalia. They can equip Umuaga. You were electing the Umuaga. Yabalun Nina. What a video to Sack and other career issue. The American one work on your last report from Amokwe station.